National Union Austria Pane omenala ndị Igbo rinne n'obodo oyibo Pane omenala imelo ya n'isi Ogo bụ na pane ememe ili ji kwaro pane eti mmanwụ na-agba egwu omenala Igbo obodo oyibo onye ọbụla ekele ibe mmadụ na-aka nke na-egwu ọmala agba Chief Philip Kashiokoye Akuna Zobi one of Austria alias Watana Chonkeya of Umaroma Noka Anambra State capital city Anambra Ernest Statman Igbo Union Austria ndị ọma Chief Louis Obiajulu Oliver Digogo na-akpọghe Akunnaka Agụiyi one of Austria onye ọmasị ihe ala bịa Anambra State Chief Juventus Chukwunwike Okoli Nisowebili Chimereze one of Austria Chief Executive Officer Goshwill Group of Companies Oliver Digogo na Magezo Imama Academy Telecommunications na money transfer na motor business n'obodo oyibo onye ọmasị Osumogu webịa National Union Austria Igbo National Union Austria ndị ọma Gozi ụmụnne m onye biri ibe ya biri n'o National Union Austria bụ tụfuru mmadụ ikpeba n'anya Wanche gụsịrị akwụkwọ one by one ndị gbalaga igwe n'obodo oyibo a na-enyere ụmụ ogbenye aka
na-enye ụmụ akwụkwọ scholarship na Nigeria n'obodo oyibo ma jee gụba akwụkwọ na nkịtị na-abụ Igbo National Union na Steiermark Graz Austria bụ nọmba 1 anyị wee na-ekene Comrade Ferdinand Chijioke Nwosu alias Nwabude Ezugo onye ọmasị Ọka Anambra State wee bịa Managing Director Motorland Brothers Limited nwoke ke nwanyị mma anyị wee na-ekene Linus Udoka Ejido alias onye nrụ orie Managing Director Lenua Holdings Austria onye ọmasị Ọnịcha Ọlọna na Delta State wee bịa anyị wee na-ekene ejoghị m Thank God Ọfụrụ alias Dami Golden One